Otodiri Jesu. Tata woka nke iri na asaa n'oge na-adịghị n'emume afọ nke mbụ na-arụ ụka. Igbo Catholic Committee ji obi aṅụrị ekele ezinụlọ anyị niile na ndị niile anyị na-aga achụ aja Maasị tata. Na aja nke Maasị tata, Greg na Skọlọga Amaka na ayọ ngọzi Chineke na nchekwaba ya n'isi Chigozie na Ada Omakụ bụ ndị nke na-elote arọ abụọ ha ji wee lụba di na nwunye. Siwayo Omakụ na ezinụlọ ya na-enye Chineke ekele na-ayọkwa ngọzi Chineke n'isi Chigozie na Ada Omakụ, ndị na-elotekwe arọ abụọ ha ji wee bụrụ di na nwunye. Greg na Skọlọga Amaka na-ayọ ngọzi Chineke n'isi Chiugo Ofegwu, onye nke na-elote mgbe eji were mụọ ya. Greg na Skọlọga Amaka na-asị happy birthday na-ayọkwa ngọzi ya Chineke n'isi Obi Pọli Ume, onye nke na-elote mgbe eji were mụọ ya. Ezinụlọ Amụchie na-ayọ ngọzi Chineke na-ayọkwa nchekwaba ya n'isi Pọl na Roselyn Amụchie, ndị nke na-elote ọgụ arọ na 19 naanị ha ji wee bụrụ di na nwunye. Na n'isi na-ayọkwa n'isi Ikenna na Lema Amụchie, ndị nke na-elote arọ 5 ha ji wee bụrụ di na nwunye. Helen Durihesie na-ayọ ngọzi Chineke n'isi ezinụlọ ihe a na-achọ, wee na-ayọkwa ka mkpụrụ obi Edwin Ogechukwu ihe a na-achọ ka Chineke nabata ya n'alaeze. Emilia Ọnụọra na-ayọ maka mkpụrụ obi Alphonsus Ozemena ụgwọ. Tony na Bibiana Ụkatụ na-ayọ maka ezumike mkpụrụ obi Fada Joaquin Cabanis na Felicia Asọegwu. Ezinụlọ Amụchie na-ayọ maka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ na ezinụlọ Amụchie, ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Keta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na okwukwe.
bịakwute Solomọn na nrọ. Chineke sịrị ya, rịọ m ihe ọbụla ị chọrọ ka m nye gị. Solomọn zara ya, biko Onyenwe m Chineke m, ichiere m bụ nwaodibo gị eze na nnọchi n'ọnọdụ nna m Devid. Ma abụ m nwatakịrị, amaghị m ihe m ga-eme. Ana m agbara gị odibo n'etiti agbụrụ ahụ ị họtara ahọta, ndị ahụ karịrị agụta agụta n'ọnụ ọgụgụ. N'ihi ya, nyenụ nwaodibo gị akara obi eji aghọta ihe, ka m wee chizie ndị nke gị nke ọma, wee chọpụta ihe dị iche n'etiti ihe ọma na ihe ọjọọ. Maka na onye pụrụ ịchịkọta ndị nke gị a bụ agụta agụta. Arịrịọ Solomọn rịọrọ masịrị Onyenwe anyị. Chineke wee sị ya, ebe ọ bụ na ị rịọghị m ka m nye gị ogologo ndụ, ị rịọghị m akụnụba, ị rịọkwanụ ka e wepụ ndụ ndị iro gị, kama ị rịọrọ ka e nye gị nghọta ime ihe ọma. N'ihi ihe a ị rịọrọ, aga m emere gị ihe ị rịọrọ. Aga m enye gị obi amamihe na nghọta nke mmadụ na-enwebeghị kemgbe ụwa bidoro, nke mmadụ na-agaghị enwekwa rue na ngwụcha nke ụwa. Okwu nke ose bụ
ndị ezi omume bụ ndị ọ nyere otuto. Okwu nke ọzọ bụ nke si na
rịọrọ Chineke maka ezigbo akọnuche ka ya wee mata ọfụma ihe ọma na ihe ọjọọ. Eze Solomọn rịọrọ maka amamihe n'aka Chineke. Akwụkwọ nsọ gwakwara anyị n'ụdị arịrịọ Eze Solomọn rịọrọ, ụdị ekpere a Eze Solomọn kpere, na o mere gịnị? Na ọ masịrị Chineke rinne, na ọ masịrị Chineke. Arịrịọ nke Eze Solomọn rịọrọ Chineke bụkwazi ihe anyị ga-esi na ya wee mụta ọtụtụ ihe. Anyị ga-esi na ya wee mụta ọtụtụ ihe. Ya bụ ụdị ekpere nke Eze Solomọn mere, ihe ọ bụ nke mụrụ ụbọchị taata. N'ihe ọgụ nke abụọ nke si n'akwụkwọ ozi Pọl degara ndị Rom, a gwara anyị maka ịhụ Chineke n'anya. Ịhụ Chineke n'anya. Mgbe anyị hụrụ Chineke n'anya, na-achọ ihu nke Chineke, ọ bụ ya bụ amamihe. Ịchọ ihu nke Chineke, ịhụ Chineke n'anya bụ amamihe. Maka na ọ bụ Chineke bụ ihe kacha mma. Ịchọ ihu nke Chineke bụ ihe kasị mma. Ya ka o ji pụta na ọ bụ amamihe ka anyị na-egosi mgbe ọ bụla anyị na-achọ ihu nke Chineke. Ọ bụkwa maka ịhụnanya na ntụkwasị obi ka anyị nwere na Chineke ka anyị ji ekpere Chineke, ka anyị ji efe Chineke ofufe. Ya bụ ka anyị jisie ike mgbe niile na mba anyị na-agba ịmatawanye ụzọ ka mma, ịmatawanye ụzọ ka mma na ndụ anyị. Anyị ga-esi na-abịakwute Chineke, na-efe ya ezi ofufe n'ime mmụọ na n'eziokwu. Ọ bụ ya bụ amamihe. Nne na Kristi n'ozi ọma nke Matiu nke a gụrụ anyị tata, dị nwere anyị Eze Kristi ji ọmarịcha akụkọ wee na-akọwara anyị maka mgbe ọ dị ịchọ alaeze Chineke, ịchọ ihu nke Chineke. Ịchọ alaeze nke Chineke bụ amamihe. Jesu na-echetara anyị na alaeze nke Chineke bụ ụwa akụ, ọ bụ akụ nke dara oke ọnụ ahịa. Ọ bụ akụ nke anyị ga-eji obi anyị niile na mmụọ anyị niile wee na
ngọzi nke Chineke ka anyị wee ghọta ọfụma ihe Chineke na-atụ anya n'aka anyị oge niile. Ka anyị rịọ maka amamihe maka inwe ezi nghọta, inwe ezigbo akọ na uche, ka anyị wee were ngọzi nke Chineke bịara anyị n'ụwa nke a wee na-efe ya, ka alaeze nke Chineke wee bụrụ nke anyị n'oge ikpeazụ site na Kristi Onyenwe anyị. Amen. Ka anyị kwụsị ọtọ kwupụta okwukwe anyị na Chineke. Ekwe m n'otu Chineke, nna ji ihe niile, onye mere eluigwe na ala, n'ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu Onyenwe anyị Jesu Kristi, so nwa Chineke mụrụ, nna bụ tupu ụwa tụọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya ọmụmụ ihe mere, ya na nna otu ihe, ihe a ji bụrụ Chukwu, onye si na ya ihe niile, onye maka ihe anyị bụ mmadụ, na maka ihe nzọpụta ya, site n'ịnụkwa aka, ụra akọta ndị mara ya, site na mmụọ nsọ, ọ kpọrọ mmadụ, aka ọkpụ ya n'ime n'ihe anyị, n'oge ọchịchị mmadụ Spirit, ọ pụta ahụ, ọnwụọ, elie ya, o bilitere ụbọchị nke atọ, ka mmụọ nsọ si kwuo, ọrụ ọbụla n'eluigwe, ọ n'aka ya nna, ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya, ikpe ndị dị ndụ na ndị ọbụla ikpe, onye ọchịchị ya na-eme njedebe, ya na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na-apụta, onye a na-esepụrụ na-etokọ n'eluigwe na mma, onye si na ndị amụma ọhụrụ, ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara mmehie, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ọzọ mmehie. Amen. Ekpere ka anyị nwetakwara nwa nke anyị kọsara Chineke mgbe anyị gaa. maka ndị a kpọrọ ịrụ ọrụ nke ụka, ka ha were obi na-anụ ọkụ wee na-arụ ọrụ nke a kpọrọ ha, ka ha rụọ maka iwulite ịhụnanya Kristi. Anyị ayọ dị nwere anyị ịhụnanya. Maka ndị nọ n'ọchịchị nke obodo na ọkwa dị iche iche, ka ha were amamihe na obi nwayọọ na-achụ udo n'etiti ndị ha na ha na-achị. Anyị arịọ gị dị nwere anyị maka ndị ọrụ, ọkacha ndị nọ na mkpagbu n'ụlọ ọrụ fa, ka Chineke meere fa ebere ma meziere fa ọnọdụ fa. Anyị arịọ gị dị nwere anyị maka ndị na-elekọta ndị ọrịa na ndị na-anwụ anwụ, ka ha jiri ịhụnanya Chineke wee na-arụ ọrụ ekenyere fa. Anyị arịọ gị dị nwere anyị maka ndị nke Chineke na-agbakọ n'ebe nchụaja bụ St. Eugene, ka anyị were okwukwe na nchekwube na-atụkwasị obi na ebere Chineke oge niile. Anyị arịọ gị dị nwere anyị maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị bụ n'obi na Jamas tata, ndị nwụrụ n'ọdachi dị iche iche, ka fa kedu oke na ebere Chineke na alaeze eluigwe. Anyị arịọ gị dị nwere anyị Ebere n'obi. Chineke dike niile ebighị ebi, anyị ebugo mba anyị dị iche iche bịa n'ihu gị. Anyị na-arịọ nchekwa gị oge niile. Ọ ga-asị oge nwa anyị nọ na ihe nsogbu nke Covid. Anyị na-arịọ nchekwa gị, odudu gị na mgbazinye gị, ka ị na-ebula anyị ụzọ
anyị nakwa dị otito ka anyị ji bụrụ akpara hụtara ahụta ndị nchụaja nọ n'ọkwa eze mbara nsọ ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchị gbabata ihe nke gị dị ebube dịpụta ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: etu ahụ gosi mee mgbe ndị anya si obodo iko mmanya ebe anyị gere n'otito onye maazị ya sị: tara m nke ama ọnụ niile ka biko kọbara m ka ọgbada ọhụrụ dị ebe ebe a ga-agba n'ihi unu na n'ihi mmadụ niile na-ewe alụ njọ ebe nke a ncheta nke ka anyị kwupụta n'ihe niile okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekọta obi na-egosikwa Kristi mere onwe na nachita nke ọbụla metụrụ nke anyị. Anyị ebughachicha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma n'ihi na-efe gị. Anyị ume na-arịọ ka anyị pụta ịnata ahụ nakwa nke Kristi bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ. Na cheta nzikọ kasị ụwa niile mee ka n'anya gị jupụta ya.
nke Chukwu lee ndị kpachapụ njọ ahụ ụwa anyị niile nwere isi ọma ahụ ya bụ oriri nke nwa atụrụ Chineke ka ahụ ọbụla chekwa anyị ruo na ndụ ebe. Ekpere nnata oriri nke mkpụrụ obi. Jesu nke m, ekwesịrị ike n'ezie na ịnọ na sakramenti Eucharistia dịgasịrị nsọ. Ahụrụ m gị n'anya n'obi niile karịsịa ihe niile. Maka ihe ịhụnanya nke a, njọ m niile na-ewute m n'obi nke ukwuu. Arịọ gị mgbaghara maka ha niile. Ọ na-agụsi m agụụ ike n'obi ịnata gị. Ebe m enweghị ike ịnata gị n'ezie ugbu a, biko batanụ n'ime obi m ka e bụrụ nri nke mkpụrụ obi m. Ejikọ mmụọ m ọnụ na nke gị ugbu a. Ekwekwana ka nkewapụ onwe m n'ime gị. Amen. Hallelujah. Dị mmanụ anyị ebiela olili ahụ ọbara Kristi bụ ihe ncheta ebighị ebi nke ahụhụ nke nwa gị. Anyị na-arịọ biko mee ka olili nke a wetara anyị nzọpụta nke nwa gị Jesu Kristi nyere anyị
anyị nwere obere ọkwa one ma one. Anyị na-ekele ndị niile na-eje na webụsaịtị anyị dịka anyị si ama n'ọkwa. Ọ bụrụ na gị enweghị ike ije mụ na webụsaịtị, ide nke gị tinye na mail ma ọ bịakwa na parish ebe a ma tinyekwa ebe a na-etinye lera. So ndị niile na-agba mbọ na-eyi webụsaịtị na ndị ọzọ niile na-agba mbọ na-emejupụta nkwa ha kwere, nkwa anyị kwere maka capital campaign, call to renew na together in mission. Ọtụtụ n'ime anyị na-aṅụ oku ha, anyị wee na-elotekwere ndị ọzọ niile ka anyị gbaa mbọ na-eme ole ike kwere anyị site n'imejupụta nkwa ndị a niile anyị kwere. Dịka anyị si agba n'ọkwa COVID-19, anyị fụrụ ka o si aga. Ya bụ anyị ga na-enye anya tinyekwa uche anyị n'ekpere ka ekpere anyị na ngọzi nke Chineke merie COVID-19 ọsịsọ, ka oge adịghị anya ka anyị ncha zukọkwa n'ụlọ ụka anyị ebe a dịka anyị si eme. Nke a bụ ịmakwa ọkwa ọzọ maka ndị niile na-akwado confirmation. Ndị confirmation candidates, gbaanụ mbọ ọ bụrụ na ị chọrọ ime confirmation n'itorugo nata oriri, gbaa mbọ hụ na ịkpọrọ parish. Ịkpọ parish ebe a nụnwa rapụ ozi, a ga-akpọchiga gị azụ ka ị were debanye aha gị. Septemba ruo ebido nya ka anyị ji ama ọkwa wee na-ewetere anyị niile ka anyị kpọọ parish ka anyị debanye aha anyị. Ndị ICMO, ndị nna, a na-elotere unu na Zoom meeting unu na-eme na first Saturday of the month. Ọ ga-adị na Ọgọst anụnwa na Ọgọst 1, 4 p.m. Abịala na parish, ịma na parish mechiri emechi. Ịnọrọ na be gị, ịbanye na kọmputa gị si na Zoom were soro were chịkọọ akọ na uche. Anyị na-achịzi akọ na uche, anyị na-edochakwa ma ndị nne ma ndị nna ma ndị youth. Ọ bụrụ na ihe dị mma ka o si adụ, anyị na-adị eme basaa na-ekele Chineke maka ihe ọma niile o mere anyị. Ọ bụ na first Sunday, second Sunday in August ka anyị na-eji enyewe onyinye ka anyị buru ya n'obi. Ọ bụrụ na unu kpachazie n'ọdịnihu, anyị eme ka anyị malụ ihe akpakọtara maka ya. Ọ bụrụ na anyị lekwa anya, anyị afụ dịka anyị si eme. Anyị na-adị elote ndị niile a mụrụ n'ọnwa. Tata bụ ụka ikpeazụ n'ọnwa nke Julaị. Ọ bụrụ na anyị nọ n'ime ụlọ ụka dịka anyị si emebu mgbe anyị asị ndị niile a mụrụ n'ọnwa Julaị, all the July babies hapụrụ ọtọ. Mana ihe ọ pụtara bụ na ezinụlọ niile ma ndị nọ n'ọlụ ebe ha nọ wee soro anyị n'ụka anụnọ. Anyị na-asị unu happy birthday, were ofu onu ebe ha nọ ka ị soro anyị ka anyị kwere ha niile, all the July babies, happy birthday to you, happy birthday to you, happy birthday July babies, happy birthday to you. Anyị nwere ohere anụ wee na-ekelekwe onye isi anyị, onye isi ụka anyị tata bụ ụkọchukwu Fada Jude Umeobi. Ka anyị kụpụrụ ya aka. Daalụ. Ka anyị kelekwa ndị parish anyị niile na ndị niile nwere ike isonye anyị n'isonyere anyị na mmasị ụbọchị tata. Anyị na-ayọkwa chekwaba nke Chineke n'ụzọ pụrụ iche apụtasị ndị nọma anyị na-anaghị nsogbu. Chekwaba nke Chineke na mgbaziri ya
na-akụzi